Mazi Dibia. Opo ma akwụkwọ niile ịgụrụ, mahadum niile ịgụrụ, oyibo niile si nọ na-apụ logarithm, ihigiridim, zimzim, all the whole grammar niile na-asụ, na omenala niile ịma, na fact niile ịma, ka ọ bụ because of naira and kobo mere ji wee wụọ your dignity na ana. Because of ego, naira and kobo, ego birthday ka ọ bụ ego, yes, happy birthday now. Birthday money ka iji wee tụtụrụ ike nga gị wụsa ya n'ala ngwa nwoke ibe gị si ya azụ dị ọkpa n'elu ọ na-azụ na-agbacha na-azụ na-amacha ikenga maka ebe ikenga akpụkpọ agụ akpụkpọ anụ iji aka gị wee tụrụ onwe gị. JPAC na n'okwu before m fụgburu Okongwu mere vidiyo nso na mma ekwu okwu because of na ewe m ya no content ko na create maka taa ka ibezo kwuo nke gị ka si yes na mapụtakwa okwu because nna ewe gị as matured man bụ onye Igbo m ya na-arụ maka taa ka ama na ewere onye Igbo m ya na-arụ mana good ihe ahụ Mazi Dibia ko abụrụ ikenga dibia abụrụ ikenga nwoke kenga nwoke dị ya n'alụ kenga nwoke dị ya n'alụ na n'okwu ihe anwa oko bụ ihe eji ama odogwu ihe eji ama onye menwuru ihe by that noko gara ezigbo ọnụ. That is main thing. That noko na ahụ elo agụba egobe oru 3 million or 4 million or karịa more than ọ gara ezigbo ọnụ. That noko na ahụ because of ezigbo ọnụ ya ka eji ama odogwu menwuru ihe gonwuru ihe wepụta nwe obi go ihe ọ dịrị izi go that na owu no owu so ya hapụrụ ikenga na n'okwu achọba onye ledi ikenga ya ọ ngị nwa ijiri obodo oyibo buru okpu ọkụ ihe eshiri eshi ya nwa mechi nke ga-eshi ka ije go ego n'ahịa buru okpu ọkụ kpue onye ọcha so akọba onye dị mụ blame na ihe niile na-eme bụ ngị nwa bụ JPAC karịa emi blame na n'okwu tatin Mazi Dibia nyere kpụrụ na abụrụ ikenga nya ị na-akọwa na achịrị ya na achịrị gị ikenga ya oke ị na-akọwa si na nwanne nọ n'ụwa nwere ihe a datin owu ọ bụrụ ihe a bụrụ ikenga nwanne m afọ nye comment ndị mana comment sịrị gị na-akpali gị ma ndị sị gị na ede jealous na ịbịalọ na ezighị gị mmekwuru ego ọnụgụ that side ịdịrọ jealous one ọ bụrụ na ezi aga n'ọnụ na ịnọ nso sama na ọ bụrụ ịnọ nso ịnọ time na iyi agada praise so okwu n'ego ọnụgụ that side mana ihe mara na ihe ahụ Mazi Dibia ko abụrụ ikenga kama ya abụ ihe eji ama odogwu menwuru ihe onye nwere obi eji eme ife onye nwere obi ya wepụta ego tatin oko abụrụ obere ego tatin na eko uru 5 million or 3 million or more than abụrụ obere ego so ya abụrụ ikenga nwoke na n'okwu onye lere ife ya onye lere nkịta gụrụ enwu bụ ngwa bụ JPAC ngwa bụ onye lere nkịta gụrụ enwu agazie akpụkpọ agụ akpụkpọ anụ iji aka gị wee tụrụ onwe gị mechie incantation n'ime kwubie okwu n'ime n'isi a because iji ikenga ahaba flight mbọsị ị nwekwara problem with ndị airpeace na airport onwekwa mgbe iji wee godokọta nnọọ wepụta ikenga gị dowe na azọdo akpa wee kpaa mba ma kwuo okwu ikwughe ọ dị mba niile na-aba ma mgbe ị na-akụsu gọvanọ Soludo iwepụtakwaghị ikenga gị na azọdo akpa ya wee kwubie okwu ọ dị mba niile na-aba maọbụ onye kwuo takụrụ ya owekpọ mgbe iji wepụta data ikenga gị aha zọdo akpa o ruo na birthday Obi Cubana because of dollar a ga-efe gị maọbụ pounds a ga-efe gị asịkwa m na ife ego adịrọ mma okpọ ya gbere shuga ọnụ ọgbụpụ mana a na-efegodi gị ego a mara na ọkọ na-akpa na anya uhie anaghị ehie iwee si nnọọ andị Obi nwanne m egwa mgbe o jisi gị kopụta ikenga gị n'ọ gị nwa mmanya na-egbu ka ngwụ ọ dị nnọọ ka mgbe mmanya gbuchara ada afere ka ọ bụ ada gịnị nwanne abịasị ya gịnị ka a ga-emere gị ọsị asị gburu isi John the Baptist mmanya wee gburu fero gbucha ya wee demand ya ihe ọ na-ekweghị ndimandị according to Jesu Kraịst na Baịbụl ka ya bụ nkwụbị agbụcha gị ṅụcha Hennessy ṅụcha Moet na Domprenon ṅụcha mmanya ike na mmanya niile gbasiri ike na Blue Label
na 21 years mmanya gbubezie gị iwee werezie ikenga gị wee dobe n'ala wee si Obi ngwa rigoro na Obi wee were shoe galara ọnụ wee na-azọ ikenga gị na-azọsi aja na-azọ ya ka kapet na-azọ ya ka mata ọzọcha gbacha stil ọ zụchakwa ihe n'aha ọ zọrọ ọ tụkwasị ha 1 naira n'elu ikenga a ka wee kpọnye mmụọ nsọ ikenga a wee pụta gị nwazikwa ka bendgodad korokwa ikenga gị wee mee gị na-ejebe na steji emechaa pụta na-amcha ụmụ gọlịbụ ndị ya asa isi ịsụghara oyibo ozugbo ndị na-ama ha English amapụta ị na-eme omenala Igbo mana ịpụta ihe dị n'ọnụ bụ sọsọ English ị nweghị ike ịpụta sụọ Igbo complete 1 hour non-stop ọ bụ sụọ Igbo complete 10 minutes non-stop na-eti ihe English ka ezi ihe ya amụtazi n'aka gị wapụsị maazị ịzara afọ Igbo Mazi Dibia mana ị chọrọ ime tichin gị ọ bụrụ na English maazị uche gị dịkwa n'ihe ị na-eme anyị akpọọ gị asị kama na ihe ejicha ofu nnukwute ebinye ọcha ọjị na anọ ji 7 wee kpọọ n'ikwu ikenga ahụ a zọrọ ọkpa if not ihe ikotere isi gị. Thank you and God bless you. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section, subscribe. Thank you and God bless you.